Igbo, Igbo, Igbos, let us come together. Igbos, let us share together. Igbos, join your hands together. Igbos, never mind your state. Igbos, your light now is shining. Igbo, your roots come from Israel. Igbo, Hebrew is your name. Igbo, Israel is your root. Igbo, Jacob is your father. Let us come together and let us share together. Let us join together, Igbo umaro, Igbo umweri, Igbo umigbo, anyị bụ Igbo, biko ekọtanụ ka anyị jikọ ọnụ, Igbos, come back to the creator. Igbos, come back to your leader. Igbos, come back to your language. Igbos, forsake all the gods. Nollywood, good morning. Nollywood, good morning. Ụtụtụ ọma ezanụ. Unu na-ekwe. Ọ dị mma. Ihe a Tochukwu kwere ndị obodo. Maka na unu bidoro ejije. Mebi ya n'Igbo. Chukwu gozie unu. Unu ofozie na ọ gaba. Unu mara ihe. Mebezie n'asụsụ ọzọ. Hafụ nke unu. Mana osi ta deba mma o mere gịnị? Ọ dịbara gboo. Anyị bara ya n'afa. Chineke Chukwu abịa nwe ebe ọ bụ na abatakwa anyị n'obi ịchọ
ya dịrịkwa gaba ya dịrịkwa gaba ya dịrịkwa gaba ọ ya dịrị anyị mma ezinụlọ anyị niile ọ ya dịrị anyị mma agbamụba ya ga-adịrị anyị mma ka Chineke nara anyị ọjọọ gozie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. na-aga n'ihu dịka ndị ugwu anya mmiri n'ihu na-akwa akwa na-akpọ mkpu na-eti tibiko ga-enye n'aka ka anyị nwee ike ịgụpụta onwe anyị n'olu anyị tụbara onwe anyị n'ihi na asụsụ na omenala Igbo a na-ekwu okwu ya ofuola ọhịa ma o kwere anyị nghọta ma o kweghị anyị nghọta. Achọghị m ịgaba ihe dịka n'okwu gbasara na nne na nna riri mperi n'okwu maka na ọtụtụ ndị ama m n'ala Igbo ejego mbe ha nọ be ha na-asụrụ ụmụaka ha oyibo ụmụaka ha nọkwa n'ụlọ akwụkwọ na-asụ oyibo